Ọranaeze ekene m unu. Ihe iji maka ya wee bịa n'ụbọchị taa bụ maka gị nwa bụ nwoke, maka gị nwa bụ nwaanyị. Ọ bụ ị na-enwekarị promise and fail na ihe ọbụla ị na-eme, na ị na-enwekarị ntụgharị na ngwugharị na ya. Ọnwa ọtụtụ ndị mmadụ ọ bụ na fa nọ taa, ọ bụ na fa ejecha n'oru oyibo niile a na-eje eje, gbaa mbọ niile a na-agba agba ka ọ wee bụ na chi dị mma dịrị ha, mana ha gbachaa mbọ ahụ na ka ihe dị mma na ka ihe mebisiri emebisi, nọ maka ya ka iji bịa. Ngị nwa bụ nwoke, ngị nwa bụ nwaanyị, ọ bụ na ị na-afụ ego n'aka gị, mana site n'ahụ ruo n'ahụ nwere ife ị ga-afụ nọ ya ka iji ya nwa bụ ego were emepụta. Kedu ife ị na-eche? Kọntaktị anyị wuti 08032985607 bụ nọmba ị ga-eji nweta anyị. Maka gị bụ nwoke, maka gị bụ nwaanyị, ọ bụ na ije n'oru oyibo niile a na-eje eje, mee biznes niile a na-eme eme, mana imechakwa biznes ahụ gbachaa mba agha tịlasị, ihe niile ahụ abụrụ ihe ga-ana n'iyi. Maka ọtụtụ ndị mmadụ ọ bụla ha na-arụ ka enyi, ma mgbe ha ga-eri ihe rie ka nwa abụzụ, nọ maka ya ka anyị ji bịa. Ngị bụ nwoke na-enwe ntụgharị na ngwugharị n'ụzọ gị, kọntaktị anyị ka anyị gbaa afa n'isi gị, gwa gị ife ị ga-eme ka ọ wedịrị gị na mma, maka na asị na